Ndewo, welcome to my channel. Welcome to Chidera Teaches Igbo Language. In today's class, we are going to be looking at health vocabularies in Igbo language. We're going to be learning different types of sickness or illness in Igbo language. Can you be do? Let's start. Okay, the first one in our list today is Oya. Oya, which is sickness. Sickness in Igbo language is Oya. Health in Igbo language is Ahụike. Ahụike. Malaria, ịba anwụnta. Ịba anwụnta. Fever, ahụ ọkụ. Ahụ ọkụ. Yellow fever or jaundice in Igbo language is referred to as ịba ọcha n'anya. Ịba ọcha n'anya. Blindness is isi. Isi. Back pain, azụ mgbu. Azụ mgbu. Back pain. Boy, etuto. Etuto. Boy. Cripple, nguro. Nguro. Cripple. Chest pain, obi mgbu. Obi, which is chest. So we have obi mgbu. Cough, ụkwara. Ụkwara. Cough. Cold, oyi. Oyi. Cold. Cholera, ọrịa ọgbụgbọ na onyonyo. Ọrịa ọgbụgbọ na onyonyo. Seizures, ihe ọdụdọ. Ihe ọdụdọ. Leprosy, ekpenta. Ekpenta. Leprosy. Diabetes, ọrịa sugar. Ọrịa sugar. Diabetes. High BP, ọbara mgbali elu. Ọbara mgbali elu. Headache, isi ọwụwa. Isi ọwụwa. HIV and AIDS, obiri n'aja ọcha. Obiri n'aja ọcha. Dysentery, ọya onyunyo ọbara. Ọya onyunyo ọbara. Diarrhea, ọrịa afọ ọsịsa. Ọrịa afọ ọsịsa. Pneumonia, ọya oyi. Ọya oyi. Asthma, ụkwara ume ọkụ. Ụkwara ume ọkụ. Doctor in Igbo language is referred to as dọkịnta. Dọkịnta. Medicine in Igbo language is ọgwụ. Ọgwụ. Injection in Igbo language is ọgwụ ọgbụgba. Ọgwụ ọgbụgba. Vomit or vomit in Igbo language is referred to as agbọ. Agbọ. Now we are going to be looking at sentences in Igbo language concerning illness. Sentences in Igbo language concerning illness. So we are going to be making some sentences. The first one is, I am sick. Ahụ adịghị m. I am sick. Ahụ adịghị m. I am sick. Ahụ adịghị m. I'm having headache. Isi na-awa m. I am having headache. Isi na-awa m. Isi na-awa m. I'm having headache. I am tired. Ike agwụla m. Ike agwụla m. I am having headache. Ike agwụla m. I am having stomach ache. Afọ na-arụ m. Afọ
na-arụ m. I am having stomach ache. Afọ na-arụ m. My leg is paining me. Ụkwụ m na-afụ m ụfụ. Ụkwụ m na-afụ m ụfụ. Ụkwụ being leg in Igbo language. Ụkwụ m na-afụ m ụfụ. I want to vomit. Achọrọ m ịgba agbọ. I want to vomit. Achọrọ m ịgbọ agbọ. I want to vomit. Achọrọ m ịgbọ agbọ. Take me to